That's and for my one, after that now say, would you know I know easy to for put up on the paying more I support you in any way. I will put you effort be how you work so that at the end of it, all of us will be. Let me not take much of your work. I just want to just work with you. And I want to thank you that as we are going, may the good Lord lead us back to our daily destination. Thank you all. Thank you, Wamba. Kansana. Ife yewe na reta. Iju kwa kwano. Ega kwa uche. Kairishona is very project. Daniel will see. I am inviting you as serious area in Enugu, the chairman of the Anambra Forum of the Enugu First World 1929, and Oil Margaret, a business guru chief, and I need a person. Please come and take your 2 minutes. Ọ̀pátùlẹ́yìn ilé òkúrẹ́ ẹ̀dẹ́ manage ẹ̀lẹ́gbẹ̀rún ká ònàbí nà báyìí. Ìgbà yẹn kẹlẹ́ ló ń afọ tuntun alẹ́ ẹ̀rọ kàlẹ́ ìmọ̀ akẹ́kọ̀ọ́ àwọn ìdìbò tuntun àzíẹ́ ihe ọmụmụ na-adị chigari uche na ya. Ọ bụ nwanne anyị nwoke na kịta onye Igbo n'aka nke anyị niile ga-eme n'obibi dị iche iche. Akwa ndị Igbo ka ha ji ama aka. Ọ bụrụ anyị itinye nze Excellency kịta were asị n'ụlọ ebe igosi n'aka ihe na-enye ya. Ife dị mkpa kịta bụ ịgbalụ the party delis inye aka gaba okwu maka oge emesi primaries ụmụ orire na PDP esi anya na ihe ọ bụ ife ọrụ bụ na ife ọ ga-alụ ọrụ ịma na amara Chukwu na-emesi ike emepe orire ndị a n'obodo ọbụla n'ọdụ ka ọjị adịghị akụ ya akụ ọ na-ekwu okwu ọ na-adawanye n'ebe ụfọdụ na ebe ọ bụ mmasị Chukwu na ọ ga-adị ikebu otu n'ife okwu na etu o si ekwu okwu. Ọ dịghị ka ndị enwe obodo ka okwu nkwụsị okwu ike agwụ ihe amaghị ebe ga-esite n'aka. Ife niile bara dịka ego ọ bụrụkwa ndị Igbo ife ọma ọfụma o bidoro nwata gobie ka anyị ga-apụ n'aka ọ kachasị na pati delegates etu ọbụla ị ga-esi mee reach out through your words nke mụwa gwagoro
ready for him. Even when my the two words are nkwado na-ekwu bụ na ha ga-akwado ya. Esoro m na ndị na-ebe na ha bụ stakeholders asị gị n'igwebeze ekweghị nkwa a ga-edolite local gọọmenti tọka akwụkwọ anyị taa anyị si etu eke ya ka ọ bụrụ ọrụ anyị ga-enweta ya anyị chebe ka baji na-abịa jezicha oge ejezirikwa ịtọrọ mana mana nchebe ya mbọ ụfọdụ mmadụ ha bụ ka a na-eme mana ha nwere ebe abụ ndị nke ha bịa gwa n'ezi ege ntị gaa n'ayọ ka onye ọbụla gbaa mbọ gaa n'obodo ya ịmara ka ị ga-enwe ibe niile akwụsịrị ego o nwere ndị ị ga-agwa maka ife dị mkpa ife a bụ anụ enyi ka ọ bụ enwere ego ehichi ya si ya etu isi gbaa mbọ na etu a ka Chukwu ga-esi ya na-emere gị maka ọ bụrụ na o nweta tiketi as the candidate for PDP na ebe a na anya n'otu ọgụ afọ nke ọzọ bụ ga-emeta ọgụzi ya maka ofele anyị ga-edekọta ya nke ka uche Chukwu meziri isi ya n'agha biko ka anyị na-asọ assurance na there is now for us. I am aware of the opposing. We know what we do there. I just saw if a guy come, I can't make a deal. Only also, no way to a or chemical nature. Give it. Now let me forge ahead. Bikono, I got 1, 2, 3 questions. And you will subtract other people like a politician, but we know not the same people kind of. Because you don't know a question. When you I'll come wherever you are. I hope that everyone pick and paper. Each will go to questions. Raise your hand and come. Good. I am smelling somebody. Nadia, come. Bear with your question. Come on. If you want me to come there, I will not come. In a season, pick a better question. Every day, question. He then miss. I just take it very good. I am going to brand band. Young one beautiful highlight number. Everyone get a team, special number for people. This is your music. But I need to know who go tomorrow. Even a one was a woman who go in and put that. Even as you go. What you see this university area. Ọ̀pọ̀ náà wọ̀ sí kọ́. A ti ṣe ọ̀pọ̀ ẹlẹ́gbẹ̀ẹ́ ní àwọn ọkọ̀ tó bíbá àwọn ẹlẹ́gbẹ̀ẹ́ ní àwọn ọkọ̀ tó ń
Thank you. Thank you, thank you, thank you. Please, we appreciate. Because immediately after this vote of thanks, all that convert into prayer. Let me now, with utmost respect, invite the chairman of the organizing committee, Prince Chike Ezechukwu, cordial vote of thanks. While we now run that very picture session. Because committee members, because immediately after this, we are taking the national anthem immediately. Because don't just live like that. After this career, almost every career. Check. Before again give this microphone, permit to recognize these people where we are living. The Anambra State People's Assembly, Enugu, Honorable Ochukwu Okoye, the President General, Chief Emma Ilebuna, the First Vice President, Chief JAC Olisa, Prince Pascal Mepuge, Assistant Secretary and the rest of others. You are all welcome. Let us now take the vote of thanks. Greetings, all. I'm making another one of the On behalf of members of the planning committee, I wish to thank you all for making this event a great one. I want to use this opportunity to thank all members of our planning committee and pray that God will lead each and every one to pass safely in the mighty name of Jesus. We are praying as well. By this time next year, all of us will be rejoicing in Agwaka in Jesus' name. And our candidate, who is the best and the brightest, will be there in the mighty name of Jesus. Thank you. Your Excellency,
Excellency, ladies and gentlemen, the prayer was said equally that we are now coming to the end of this very session. I am drawing the attention of His Excellency so that we will take the national anthem and the photo session will continue. Your Majesty, you are welcome. Because only after this picture, I will take the national anthem. Please. Please. Correct. Thank you. Thank you. Because open up at us, please. Your Excellency, national anthem, please.